nwa ndọrọ ihe oke egbe onye aya amalekwa amali ihe oke ekwe na onye aya amala oke oji amali ịnụrụ ya Dangote furu ala na ọnụ mekene yi na ọrụ obodo gbakọ na n'ọnụ maka na ya mụgo nnukwu nwa na uru ala ka ịnụruo oke nwa itie Chibuike na ọnụ mekene yi ibe anyị na-ekpe n'isi gị bụ ogologo ndụ n'ala isi ike o chere nke ọya eme gị ya na mmụọ hụrụ n'ezi nugo gekwenụ m ntị na a na-emekwa na-ekwe kụọ na amagba nnukwu nwa na ọnụ mekene yi na ibe anyị na-ekpe na-ekpere n'isi gị ogologo ndụ n'ala isi ike ya emere gị na-eke mere gị n'oyi mere gị na ọbọ mekwele gị na nkwọ ihe ọma n'iru ihe ọma na-azụo na ọ bụ ekpere anyị na-ekpere n'isi gị mana anyị na-akwadobe anyị na-abịakwa Asaba dobekwala anyị isi ewu dobekwala anyị tọki dobekwala anyị azụ maka na nke i mere n'aha gara aga na ikwere na nke aha ga-akakwa ya mma Chukwu okike ya werekwa ogologo ndụ narị isi ike na nnukwute ego wee gaa gị mma onye si na ọya eme ya n'iru na ọ ya emeriri ya n'azụ